I'm going to be back. Yes, sir. Come on, you will have back up. Yes, sir. Sir. The way for Nana like a lot of Lamas. Okay, sir. Good evening, sir. 26. I come on, you will have back up social media. Yes, sir. But your phone no will have the honor there because only maybe to be. By your will record the phone no will have no honor the on record by your now. How about you go me, sir? With a phone and be here, they can make interview. With a phone and put in here, they can make interview. This girl. Olugi ke yikure no lost street gini mere. Otu aka ndi otu aka Chukwu ke. Which Chukwu? Mpago je mu toke. Mpago je ri ano toke mbo wala. Mba. Delele heji faja mo ogun olu odi oluka. Otu aka Chukwu ke. Chukwu kere ge ki go lu giraffe. Chukwu kere ge ki go lu giraffe. Where phone now, come on, you all am on social media ni nga niru. Yes, sir. Where phone now tell me na like billion token ramas. Say take camera off mama mranga height again. Customer just messaged you on TikTok. Toke de kwan ko ate page e measure ala wogen. Age kam juga. Meshla tato woga close that your leg. Ote de kate page e measure ala what happened? Ton ko de aso. Amara mo otu aka Chukwu. Eleros dan. Ile kwalen gi kege no. Ore reverse bia. Mago je rahia bush. Mba. Bia wore phone oge. Tifo na ni hunga to me na huluga matre like this hero lost street. Where you get the west street tifo ni hu. Aha. Chilotam. Chilotam onya. Uzodimma. Uzodimma. Iwo onya be. We Anambra State. Ebe na Anambra. Ogidi. Ebe na Ogidi. Ogidi ani. Ebe na Ogidi anyi. Is Udemili. E gara ụlọ akwụkwọ mahadum. Mba. Mpa gị na mma gị ọ dị ndụ. Mpa ma ngo mpa mam no ndụ. Ndo. Gịnị gburu mpa gị? No maka farmland eme ya poison. But ocho ije farmland give me something so also poison. Onataze uku ya bido na swelling up from there. Omuzi. Ndo. Thank you, sir. Ụmụnne gị ọ dị ole? Abụọ, that's gị nwa mere ya atọ ka ọ gị nwa mere ya abụọ. My senior brother and me. Unu dị naanị abụọ. Ọ naanị gị bi ka ọ gị na ya bi ka ọ gị na mma gị bi. Gị na mụ na mma m bi. Ka ebe isi na-watch m? Lagos. Gịnị ka ị na-arụ? M na-akpa isi. Enwe aka ọrụ ọzọ ị gara aga mụọ naanị ịkpa isi? M na-eme catering too. Iji ụmụ ole?
Amụbeghị m nwa. Ị wepụla nwa mbụ? Mba. Ka erizin iji chọrọ ka mee gị interview n'ebe a? The reason why bụ na achọrọ m ịnụ di adị m ready ịnụ di at Yota, so that is one jụrụ ebe a ka ịkpọnyere m di dị mma. Say Dimo, Dimo. Oh yeah, repeat after me. Dimo, Dimo. Dimo, dim, di, bia, bia, bia. Dimo, Dimo. Dimo, Dimo. Dimo, Dimo, dim, Dimo, bia, bia, bia. Dimo, dim, di. Dimo, di, Dimo, dim, di, bia, bia, bia. Dimo, dim, di. Dimo, dim, di, Dimo, dim, Dimo, bia, bia, bia. Hello, Didi, chọrọ. Achọrọ m di responsible, di ga-take care of me. Enwekwere nwoke dị responsible na Nigeria ugbu a. Take note of that. Unless me chọwa bụ elu di. Enwekwe nwoke dị responsible na Nigeria ugbu a. Jide aka na ntị gị na. Ọwụkwa nwoke niile ịhụrụ na na-agbadiro onye dị responsible. So enwekwe nwoke dị responsible ugbu a. Hello, Didi chọrọ. Achọrọ m di n'anya di ga-eneta m ka nwanne nwanyị. Enwere onye gbarala ara na family mpa gị ma mma gị? Mba. Iji anya ahụ publicly ka ahụ indoli? Mba. Ụmụ nwoke ole tarala gị kemgbe ị pụtara ụwa? 3. Ha ma 3. Ha ji ata gị with or without? Bito. Enwebe nke tarala gị without mbụ? Mba. Kemgbe ị gara ụlọ ọgwụ gaa cheki onwe gị last? Aga m last 2 weeks. Gịnị na gịnị ka ị lere n'ụlọ ọgwụ? Name infection, name malaria and typhoid. Ile ha obiri n'aja ọcha? Mba. Ihe mere na ile obiri n'aja ọcha? Nothing, because that side is okay. I will bro anybody info at Mba. I do them like that. Listen, akwai mana wo na onye atara ga na-eche ebute mana isi gara ndị gara eke isi. Most women ehụrụ la gị isi ha na wo reason ha ji ala gị isi ha make avoid. Because some women in the wicked they got salon onye bu ya e were ne dlo onye bi ya do onye ahụ do gị. Ite ai. Bali amela abụ nke ahụ yela hepatitis ọ dị mkpa. Yes. Ele infection ibu. Toilet infection, but ona go echichagomia. That's a water system infection agaraga. Huh? Yeah. Is go no me and I dig okay. I'm okay, I'm fine. Ele nwoke ibiri the ọrịa mere o ji sege na ibu infection ga ga treat ya. Owo onye gwa momu anososo nje osu nje nu no go you check everything. Ya new season have infection say maybe treat very immediately or toilet infection. Abro wo keje near me. But the thing is the toilet infection. Obira na ebe isha anywa mamre na akọ ka obira na ebe ike na akọ ka obira na afu ihe na ahụ. Obira na afu mi ni na arụ. Onye mbọz. Na arụ. Ka nwe ha na oya ka m na-akpụ na ọrịa supermarket. Ọrịa supermarket. O ihe butere ihe ahụ. Ọ ga-ebe very soon na ekpupu gị part na nga niile na-eji atụmba spot black eju gị n'ike ma n'ụkwụ. Ọ ihe a na-akpọ ọrịa supermarket. Ene ihe m na-agwa gị na okay. Ọrịa supermarket dị nwa agbọghọbịa. Iwu ezigbo mmadụ di ga-abịa. Otu isi dị serious and dị ready di ga-abịa.
Amen. Awe mem eti emem Chineke agbagoko. He say, Mana buru ya n'obi na ndị mmadụ nọ here awụkwa ndị ahụ ha ga-edeceive kwe gị rata gị akụja gị tụwa gị megbe ọsọ. Ị na ihe m na-agwa gị di ọwụla onye ọbụla sịrị gị na ọ ga-alụ gị bịa kpọrọkwa mma gị zi gị onye a aha dekwara emekwala nke eji wụrụ nwa agbọghọbịa that you can handle your matter, you cannot handle any matter. Onye ọbụla kpọrọ gị na phone call detare connect to your brother and your mother. Burukwe n'obi na ndị kesị gị bịa visit ha, don't go. Some of them put them out wine, my mom now. Ima my mom. Over one night I na bego. So my mom maybe say so your people would send bego for my mom. Ima my mom one night like that I na bego one bed like that. So in Agwama about my mom, na ya take a heart and all those things. More my your mom, who na one on one. You know, like na video call eba. It's na tango sigi mam, so gina mam ba of ma. Na live stream like this. Yes, like all birthday, something bed, anime birthday, so put away good that night. So go and bia, if you are Joseph na go name be with, bia gwaze gine be with my mom. It's na kebo no. Mpoze my mom, ijubaze ya juju, kefe me ya and all those things. So. Mmagi wonye m gwara ndị mmadụ ha m dashiri ego adashiri m ego pipa atọrọ ego. Yes sir. Ego ole ka mmagi nwetara that day? 120 sir. Mba ọ karịrị eleke 120. All 120. All 120 because my mom is send the account number nke ya. Yota so 120 can the madu to ya. So for the birthday stuff as normal win all 20k. First position 20, second, third, then Magi nwetere nke ya nwa nke gị 120. No, my own bro 120. All for dancing competition. Cast in a first position but 20,000. So all 20,000 came, but for my mommy account, all 120. Cast with her. I wish na mom na yard na. She'll come and say it with her ma, but no ya ojirafia. Okay, huna na manu mo nyewu. And each etre hioma mere gị na life m. Thank you for remembering. Ihe dị mkpa na wudi. Him na agwa gị will take note. Owo onye wala no here we ezigbo mmadụ. Half ya ụmụ nwoke na obodo Igbo dị 10 here. 8 nwere bipolar wu mental problem. Kwena na him na agwa gị na. Yes sir. Bipolar ha nwechara bipolar dịka ịhụ nwere mental problem ga-agwa gị na gị bọhere ha ụkwụ na WhatsApp. Gị bọhie ha gbaa gị video share we na Instagram. Share what I mean. In an end, yes, sir. So don't listen to them. They can goof, no one got hakanko. They can goof, mri. Call like Wagis on South Africa, Arab country. Just nearly I know on a prugo, baby, or way like baby or jay. My whole goof, I hung on before ya bog, Wagasa, baby. From South Africa, Arab country, but with Germany, Italy. In a name na wagana. They can America gente, they can Hana Bago Kana. Or what to make a hand de Kahanyu, Mano Tarasi, let me see your breast. Let me. I'm going to name na wagana. Yes, and then they can, yes, they can Jamaica and they or ya Huku Metro Laha. When I am bagana. Yes, sir. The Arab country, how one danger. Even how many care to ga hanta, singing my way bill and cha. Ncha hagana banam. When I name na bagana. Yes, sir. So be careful. Call Abraham to connect one hand to Magana one day walk. Yes, sir. Oh, you will be serious. Because you will have this serious. Feel not the serious. Yeah, you got address village here. You got men choir first. Yes, sir. Mana ta trage. Kehemen auto enemy when kelro. Nothing much because the first one, this virgin been not 21 years. So all because all Delta Igbo, so no Lagos, but all Abuja came me posting. So I didn't make long distance relationship. I was safe, so we settled it amicably, no issues. So the second one, so ebe na roro na my salon madotano. Yota so back and for the person we I like is each other. So from there I mawaze each other. From there I otazim. So I'm na onugo wine.
Yota. So all because Mbenju ya onu one was number. So I had to find out myself, draw some people around. I said I want to go one with 3 children. I said say no problem, sir. So the third one, all that one, the guy all from Abia State. So Maya's not your girl, see from Anambra State. So that is it. Nane hawa tawage monye taga. No. Ana tagi janyo. I demand you like that. Again, you loading we later, huh? Ah, baby, I'm coming. Ah. Abewalam. Ah. Genotype, okay? AA. Blood group, okay? O positive. What phone number? 090 2310. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So can subscribe, watch the camera. Subscribe or like, get share, or what I am. And watch Italia. Get back. Get just know what you have to share the game for. For what? Subscribe for this place. 090 2310 2472. Listen, Briano be near here. Now, social media. Don't go and visit any man. Let the person come and visit your family members. So for woku marriage go kuya. Bro kwea no bi. Nya we hu akwukwo amakwam ge ema honyanwo. Shalom.